Chai ndị be anyị bịakwanụ ka unu fụrụ na ndị niile anụnwa unu na-afụ ebe a abụrụgokwa ndị nwụrụ anwụ n'ọfanwa bụ ndị sokwana ya bụ plenu nke si India wee na-eje Britain wee fenie wee nwee ife mberede nke ụgbọelu wee bụrụ ndị nwụrụ anwụ. Unu na-anya n'ife onyonyo a ndị nke anụnwa nọ n'ala bụkwanụ fanwa bụ kaptịn nke nyakwanụ ya bụ ụgbọelu. Onye nke anụnwa bụ ụzọ afa ya bụ Captain Summit, ọ dịkwanụ 54 years. Wee na-akọwa na ya bụ Captain Summit na papi ya bụkwa kaptịn wee mụtakwa nwa bụ kaptịn and na bifo fenie na ọ kpọrọ papi ya na fonu wee gwa ya na ọ bụ na o jechaa bata na o nwere ife ọ ya agwa ya. Wee na-akọwa na ya bụ ife ọ chọrọ ịgwa papi ya bụ na o nwekwanụrụ ezumike na o nwere ohere enyere o ya eji wee zuo ike ife dịka 1 month ma 2 weeks and na ọ chọrọ o jechaa anya bụ ife bata na be papi ya ka ọ ya anọkwanụ wee nwe nya bụ ezumike. Unu afụgonu ijenu ojeruozi ya n'isi. Papi ya bụkwa na onye nọ n'ife iru uju n'ife ịkwa akwa na ife anya mmiri. Second in command ya unu na-afụ ebe a ọ makakwọ mana unu nezie anya unu afụkwara na ya bụ nwoke abụrụgokwa onye nwụrụ anwụ. Ụmụ nwoke na-abụ unu na-afụ n'enu ebe a na-amụ amụ nọkwanụ n'airport emere ka ndị mmadụ mata na fa na-abụ bụkwanụ di na nwunye na fa bụ ndị Britain o na fa aba agege na fa nụrụ di na nwunye ọfụ. Fa wee sị ka fa jee n'India ka fa nọrọ ebe ahụ wee nwere aṅụrị asị ndị nụ di na nwunye ọfụ nya ndị je honeymoon nọ n'India ka fa nọ wee mee nke fa onya ka fa jesizi mechaa anya bụ ife onakwa ka fa na-anazi ife a. Vidio unu fụrụ ebe a bụ n'airport ka fa nọ wee mee ya wee na-agwa ndị mmadụ na fa ejechagokwa ife fa je na fa na-anatazi. Unu afụgonu na fa anataruozi nya bụ ije. Mmadụ na-aba anụ wee na-afụ nọ n'airport wee se foto fa na-abụ bụ nna na nwa wee na-akọwa na nwa ya nwaanyị anụnwa nụkwanụ di na Febụwarị and na di ya nọkwanụ na ya bụ UK ya na di ya nọrọ di ya wee nọrọ ebe a na-eme bizines na-emere ya akwụkwọ ka nwunye ya gbagotakwanụ ka o soro ya wee nọrọ ebe ahụ n'ọkwa ya ka visa nwunye ya pụtara. Nwunye ya wee kwado onye unu fụrụ ya na ya ka ile aka bụkwanụ papi ya bupụtara ya n'airport wee na-asịzikwanụ ka nwa ya nakwuru di ya ka fa na-abụje nwere aṅụrị asị ndị nụrụ di na nwunye na ọ makwanụ n'anya ikpeazụ ya afụkwanụ nwa ya na ọ mahụ na iji ikpeazụ nwa ya na-eje ede ife anụnwa n'okwu ntu a ka nke nwaanyị ya si wee nwa n'oge ya erughị eru na o jekwọrọ ka ọ nakwuru di ya na UK. O wee bụrụ na foto mmadụ na-abịaghị na-afụ kịta anụnwa dịka fa chọrọ emi ọnụ na fa na-abụbu di na nwunye nke nwoke nọkwa na UK nke nwaanyị nọkwa na India and na fa amụtago ụmụ na-abụ ofu nwa fa dị 4 years onye nke ọzọ dịkwa na 8 years. Wee na-akọwa na nke nwaanyị mechara wee yaba ahụ maka na ya na di ya ebiokwana na Britain. Nke nwaanyị wee kpọọ di ya na fonu wee gwa ya na ọ bụrụ na ọ nwa unu mana ndị India na-akpọ ozu fa ọkụ na o kpoo ozu ya ọkụ na ya jee wunye ya na mmiri nwanụ na ọ bụrụ na ọ nwa onya ka nke nwaanyị yagide nya bụ ahụ wee nwa. Di ya wee sizie UK wee jezie mmemme akwamozu nwunye ya n'ọkwa ya ka akwachaziere nwunye ya o wee buruzie ntụ nwunye ya ka o jezie wunye ya na mmiri ebe nwunye ya gwakwana ya wunye ya bụ ntụ na ọ bụrụ na ọ nwa n'ọkwa ya ka ọ wunyechazielu wee sị ka ọ nachiyakwa n'ebe ọ na-agba mbọ ebe ọ na-eme bizines wee banyezie nya bụ ụgbọelu na nya bụ nwoke esozikwa na ndị nwụrụ anwụ. Kịta anụnwa nwunye ya anwụgwe nwoke anwụgwe ụmụazị na-abụ fa mụtara fa na-agbarụ mbọ ụmụazị abụrụgonu ndị enwe nne na ndị enwe nna. O wee bụrụ na nya bụ ife bụkwa na ife iru uju ife ịkwa akwa na ife anya mmiri. Unu makwa na ọ bụ ọkwa sọsọ mmadụ 242 bụ ife nwụrụ n'ọkwọ ma nya bụ ụlọ nya bụ ụgbọelu je dakwasa n'elu ya nya bụ plenu na ndị nọkwa n'ụlọ ahụ na nya bụ plenu sokwa wee gbusisia ụfọdụ nọ n'ime ụlọ ahụ nya bụ ife wee buru ife iru uju ife ịkwa akwa na ife anya mmiri. Anyị wee na-asị ka ezinụlọ niile nya bụ ife metụtara ka Chineke kasie efe obi na ife mere emegokwanụ obi n'igwe gbaa afọ ume ma ụmụazị enwezi nne enwezi nna Chineke bụrụ nnefa bụrụ nnafa ma ndị niile nya bụ ife metụtara n'ụzọ dị n'iche n'iche obi n'igwe gbaa afọ ume ka mkpụrụ obi ndị niile anụnwa nwụrụ anwụ ka mkpụrụ obi fa zuru ike na ndokwa. Amen.